You, them you we pakana tiga. We pakana tiga. Na mama pusu kirege na Cyprus. Icho nyerege pusu na Cyprus. Ani mere pusu. Otele Rosado mo. Omo awoye someone ere pusu. Them you want big. Unyerege pusu na Cyprus. Lo talk pari hunderege pusu. Pusu na Cyprus. Pranga bia amaga moka. Ani mere pusu kam na them you want big. Ijo mo la. Enwe nke mchi. Enwe nke eche. Bishop, inwe internet, ka inwe data. Ike calculator na ache homo. Negi na nna ga odendo. Ina ni em na-ekwu. Negi na nna ga odendo. Bishop. Negi na nna ga odendo. Isi gịnị? Mama anwụgokwa, but daddy m dị ndụ. Chai, ndonna, mma ga onwuona. Anwụọla. Chai, ndo o. Chai. Yes. Chai, ndo. Ịkọcha mmadụ gị si ndo. Akụsala m ndo. Slam. Leka wena m kọrọ ọnụ, ihe m kọrọ ọnụ ihe nọ gị n'ahụ. Anyị si na ike m dị ka ike calculator mama na-ere bọs. Masị gị na mama anwụgokwa, gị si mama na-ere bọs. Ike ga ọ dị ike calculator mbụ, awa ihu be calculator ụtọ na-adị mbụ. Awa ihu be calculator ụtọ na-adị mbụ nwa bingo. Na-enwe m ike awụ na ike m dị ka ike calculator. Enwe m, ọ dị iwu na ọ dị. Eleghị ịchọ ka m mee, ama egbu n'onwe m. Look at it, grapper ike yiri eji apị calculator 2 times 1 2. Gị bịa ga bịa gwa m sị ike ga dị ka ike calculator. Ọ dị n'izi. Ibugo ike calculator, at least onye bụ ike calculator ma akwụkwọ. Gịnị gburu nne gị? Nne m anwụgo. Ọ na-amụ ma our last born. Ya bịa nwụọ. Nigeria happened to my mom. So ihe mere. Nigeria happened to your mom. Of course, negligence. Negligence. Now he married my mom. Don't know. Thank you. It's been mad. Thank you. Family now one. Holy Ghost fire. Holy Ghost fire. Bishop, Madam, I'm not playing here with you. If you think I'm joking here, one get back to them here. Don't come here to joke with me. Mainly where I'm here, I'm so English, I'm not just so here. Nago loare ala wine. Mba. Elehe gara Cyprus gị me. Agara m ịgụ akwụkwọ. Gịnị ka ịgụ ha? Nursing, I just agụchala m sef. Just gụcha. Ele nọọsụ ịgụrụ nọọsụ ndị isi na-adị mma ka nke ndị isi dị mma. Ọ nke ndị isi dị mma. Otele gị ofu ọrịa a na-akpọ counterbalance. No. Mba. Ihe a na-akpọ wow. Ọ ka nọ gị n'ime. Wow, ọ ka nọ n'ime otele gị. Wow, ọ ka nọ n'ime otele gị. Ama m ihe a na-akpọ wow. Ịma ihe a na-ebe ka balance nọ n'ọtụ nwanyị. Nwoke tinye amụ ewepụta amụ ya ọhụrụ mgbe ahụ ya etinye wow. Ọ nọ n'ime otele gị. Gbam na ọ nọ ya na ọ dị ya. Nwanyị ọtọ ya fụ wow. Ọrịa supermarket ikabue. Ọrịa supermarket. Ọ dịghị n'ime. Ọrịa. Ibu ọrịa supermarket n'otele gị. Mba. What of ọrịa chai? Ọ dịghị n'ime.
Mba. Am I near she? Yes. Eh. Okay, got tell can him respect from that man, Nando. I will respect God with ezigbo mmadụ, a kind man, onye ga-eme respect. And ezigbo mmadụ, in fact. And onye ga-provide me and my family. Yes. Ezigbo mmadụ. Okay, you provide them magana, I mean, mpaga, no munne. Mụ na ya, enwe mgbe njisi gị mpam, mụ na ya na ụmụ anyị ga-amụ amụ. Because it's you and your family. So actually my family in call. No, not my own family. Me and him now. Then can he get the man in return? Of course, I will make nurse very soon. Now my practice way. So we take the money back home. I come salary. Of course, I tige. He will think. I will think. I may think him. I made something meaningful now. Supporting him. And I talk one guy nature okay because I talk one week. Yes. Talkative. Paroto. Tire no bega no. Tire no pechega na roof all on the mother bega. Ono ababulege ko kureku. Ajoka to dress am to get kwa no gbam. Le ho me go look at Jack. Okuka akwa kwampam. Etako shesa I bring you down here. Nwa pingo murawo. Te wishi ko shi Jackie. So the mother mama na baba na ge nyo ya na elu bed ajoka get so sweating. Onye riri oba mama. Damn you, the Kabagoko. My boy, are you in there? Gonna have Mama. Yellow page. Ijab Hona. Mba. Etalamu Karombo. Mba. Ike Lordon lo ta hela toge bre. Mba. Ebala Jike. Mba. Okay, Baba Jike. I want that one. Ebala Jike, Aje. Yes. Of course, yes. You know, you're not all I know. Nani my sister. Kebishina watch him. Inside my room. Ebe no, but do ebe Kishna watch him. Cyprus. Obodo. Letireti. Ya obodo nde. Ahonade. Narabaga. Brackets. Headquarter bipolar men and women. Wako letra lage. Ato. Hama ato mahata gagele he gwaga. Him na agwa, enwe him na agwa how. Enwe ngere na-eme, enwe noise na-emeke. I may make no noise now. Aya me we noise ahi na-eme mo atama. So the last boy muna ya made that thing. That's why you tagage wo boy. Always jigwa gi nwe respect, nwe nsopro. Onye tagage ke no ga. Them you nwa pingo nwa. Le hono gbaga ga onye jigwa gi nwe respect, nwe nsopro. Onye tagage tiga ga mu ke boy. The last boy ye tagam. Say onye jigwa gi nwe nsopro na ndoga. Nwa pingo nwa. Okay, the man no taram the aha ya Uchinedu.
So it's all boy at the anọ bingo net. dragon, my bingo. Branga Biakwam said that pie. The bingo tara m aha ya wụ Chinedu. So anọ m na-eti shiwe mia o. Shishie m ike. Ehunu dete ejulegi na ntoto iji gbage wa pa dete sabaho e na akona ntiri be ge kona ntiri de oyi asage dem you ọ maka ka happy church ọ ka happy church onye akpa dete lee ya ewe nte tora bra agakwala ga zuru cotton board ahụ mee nọ so ama m lee ya lenti m enweghị dị ya ọ ka happy church nwa agbọghọ bịa nwa bingo tara eleti shiwe mia o genotype ga blood group ga A positive O positive oya phone number ga okay 90 plus 90 watch Italia kwa isuri ke watch Italia and the weekend. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chideka Bagoko. I have phone number. Okay 90 plus 90 533 8586 362 Waraya. plus 90 533 8586 361 Isibu 362 give you na 361. Onye kwuburu mba 361 Call your phone number. Barikwa again. plus 90 533 8586 361 Ediafole. add him 28 years. Nkwe. So, keke na kotokwa n'ihu na. Agadi nwoke akwo n'ihe mama tavia tleka banoko. Bishop Bigo, adim serious na Bigo. Achọ m nwanyị ndị nke na-enweta enwe nke dị serious. The way camera nke bili otoke lazo. Nwunye gị mgbe nọkwara nọ. Elebe nwunye gị nọ. Ọnwụngwe. Ya? Ọnwụngwe. Ọnwụna. Face camera ebe m ga-ahụ ọfụma nwa bingo. Face camera ebe m ga-ahụ ọfụma. Shop wee nwayọ na ayode so okwu. Yeah. I don't know shop my guy. You know. Ayaya pata tin ya n'olu. Wepụ ya ikpu n'isi. Wepụta that tin ya n'isi. Where one anya ba banko. banko. Move out of this Ibranga be menya. Ebe ọzọ ahụ. Ọka nwuge dị anacham n'ihu. Ọka nwuge dị ana m ahụ ihu gị. Bishop. I'm on n'ime shop na. Check am deme ebe. Ị na-ahụ ọfụma. Enya meshla tato kwuge eka yige panty jean trouser. Na eka yige legisi. Akati mo kede ka ga yiri legisi ka ahụ eche wo young boy. Bishop be bafu. Te waka ge straight ma bingo. Te waka ge straight. E bafu lemde. Asange dem you papa lolo. Ga yiri legisi. Lenu legisi ga kwa yiri. Bishop. Bishop. Padi. E chọ inye nwa ka ọ mkparị ka ị chọrọ ịkparị m. Asange dem you bianga get prostate me megenta. Get prostate me megenta. Lekwe papa yiri legisi. Iyi legisi bianga. Asange keep your life. Yeah, legisi. Papa, the way that talk me slata that talk go. Slata talk go. Look at the graga yiri legisi bianga bia for interview. But look at it. Ị na-akọ ọnụ gị chọọ inye m nwaanyị. I'm in one. Get with a legacy. Hello, The book that your hand gives shine my mamre. But I can gang his shine my mamre. Ibuga yon. I'm as Puchala game. Get your legacy. I'm with a legacy. You've when I'm more. What bingo.
were phone gi bia were phone gi. Branga pia legacy yirim guy bra interview. The bishop really quite aggressive. Oh. Yes, amake gwanga. Amake gwanga. Aya But keep that phone ni hu. The phone na ni hu. Bring it closer. Bring it closer. Bring it closer. Papa Lolo, Branga Bia. That pent. Yes, you made that bobo here, get me put on here. While I am, I can't even Branga Begam Popo. Branga Begam Popo. When you give it, tapas and Okuri, it's a kind of 40 years. When you're ready. And me gonna get when I walk to here. Release that tomato, release that tomato. Come on, down. You was gonna bring that your face close to the screen. What is she down here? But she down here. Benji she man she. Benji the letter son. Yeah. I promise you today. I promise you today. I will tell me from Nam. I think you what you have to go out and jog to get some straight. Don't Amalamoka here. Benji she gang. Lelenyo. Paisho Mayo Bianga Biatwa. He shall wish you Jagalo wine. Remove that head here. Oh, Papa Lolo Vichy Coco cleanser. Coco cleanser. Aha. Chinedu Onya. Okosisi. Edafole. 52. Tele Rosanna. It's all here bring you down. Don't come here to laugh with me. It is 52 get you tapas. Bianga Bia for interview a young boy. Age your mind. Them you. Good man. Branga Bia sermon that will be just on your for can't believe when they won your 40 30. It's a canto watching at age him. It's your mole. 6. Tele Rosanna. Is it again? No, 7. Sorry, 7. 7 children. Yes. Get your apple wine also. I may be him. The way for now, Lotoshi Yicha Hokogan. Branga Bia. Look at. Okay, the better. That necklace in will be put to Hokameria. Okay, the door. I'm walking Branga Bia, we got some work at the auto. Oh, God, sorry. I'm walking Branga Bia, I want some work at the auto. My own way. Hokogan no Jomo 7. You want your bear? Imo States. A ben Imo. Idato. A ben Idato. Urala. A ben Urala. Ezemaz. Ben is a mass. Okorobi. Pilot again. Bana Kotumdo. Or a diabetes out again. Tacha. Or a BP out again. Bishop. It is my name now. Chile Cabago call him to again. Mba. In when a cholesterol. Mba. I'm walk at them. Sharp. Ring light, I'm or meleg. You ring light. Ring light, I'm or meleg. In Yan many shy uguamo. Yadeka oko, okamo, or meleg. Mba. I'm about your leg. I born no gadi go before kon. E ma se nwuru mu come kwambra mu ha na de ato anno. Abon Ma se nwuru mu krobi aba mu ha na de anno ato. Branga ta so gadi bo le. Bishop nke go di ole. E branga be gba m question. Wow. Aju kan jo e woni we. Okay, Ibrahim mu ga will bring you down here. Okay, sorry sir. O krobia. Kwambra mu ya de apo. Is a bancha. We can na bancha utagweni you yeta utagweni bombara nchara. Aga fera na stage yana. Akochie na ncha. Yes. Ochie. Neba. Because when I saw na bancha give man o nyashiko. Even mango myself. Ogale here with your problem. Sorry.
nwunye ga ese nwụrụ na ọ ga-egburu ya ka ọ just nọgide ya nwụrụ. I don't think you can know him. Ọrịa na. Ọrịa gịnị ka ọrịa? Ọrịa. Onye nga bịa na public. Ụmụ 7 na ọpara gọdị afọ ole? 20. Amụrụ m nwaanyị before nwoke. Ke nwaanyị ọ dị afọ ole? 22. Eliele nwunye gị? Ọ ka mgbe isi onye ụta. How many years now? How many years? Eh? How many years? 6 years ago. Okpu amụghọ ka adịkwa mma. Sharp. Ebere m ugwu ya na-acha chake. Bishop legodu m anya ndị gị na-asa ọjụ ụdị ajụjụ ahụ. Iji aṅụ ara? Enwe nwoke na-aṅụ ara, yes na. Ele aka ị na-eje ejide ara nwaanyị? O depended otu m si nọrọ aka na ahụ sometimes. Aka ị na-eje ejide ara nwaanyị awa aka ịkpakọwa karị? Aka ekpe. Gị na onye ara o mekọọla ihe mbụ? Mba. Ụmụ nwaanyị na-evugharị tren n'isi tala ha mbụ? Bana. Nwaanyị ashịmadị gị na ya atakọọla? Ime itele nwaanyị wụ onye arịrịọ Julius Berger? Many of them, but I'm not going to tell you. Okay, ime itele Julius Berger ụmụ nwaanyị arịrịọ mbụ? Yes. Ị tara ha? I can bet you this. Yeah, we take them now. I like them when I hear you, so that's the thing. Ke country is now watching? Ireland. Dublin. And when you jiri number you say for ya mugu 1, mugu 2 mbo. I don't all the possible. What of mugu? I say for the number gas mugu mbo. Na hope to be when come when you want anyway kime. But Ijala cha mugala. Was sharp na ma hapa jam we can happen kwani na makpe every week. Nwanyi ole ka ekopera na kemgbe nwunye gị nwụrụ? Jeti mkpuki je baba. I'm a team cool. And my fuck away home, make him like get about my share and my chin. Oh yeah, the way coming out you go so t-shirt and you are. Ochi show one. Bayela why again. Genotype again? Blood group again? Oh, positive. You come do more choro. Because you're gonna be you got you. Actually, mom why they from 30 to 40 years. Omole ka nwanyị ahụ ga-amụ. Ka nwanyị short in ibri.
You know that one issue gathering good for you. Ebe wo But widow. achom one issue. Achom one issue. But achom at least one or two. You talk one issue. All widow wake wo wapping gong round. All widow wake wo nyeri. Them you nyeri. All widow wake wo. Let him by a talk one issue. Them you in the I said them you wapping go. Ngalo ne nwunye di ya nwụrụ anwụ. Branga be akogan shansha. Ibura bara widow we wo ga meet nwanyi na alụbeghị di alụ. Onye riri. So they go to me. Papa lolo for bara widow wa. Etu opera. Onye na alụbeghị di alụ. Genotype okay? Blood group okay? O positive. What phone number okay? A phone number back or phone number Nigeria. What phone number okay? Chile kabagoko. A book number me should 085. Like 085. Put here the country code. Plus 353. H1. A book number me should. Where do you want me to come check? Where book me an issue?